Mmụọ ma ndị ọka na-agụ n'obi ka ha weta asị m ihe ọma ga-akọkwa na ndụ. For the sake of this sacrifice, the Igbo nation will never lack. For the sake of this sacrifice, anywhere na-eme ndị Igbo oppressed, let the God of our land go and release the captives. Ya dere unu na mma. Ya dere anyị Igbo na mma. Mkpụrụ elu ka anyị Igbo ga-afụ. Nke ọ na onye na-ekpe asị m ife ọma mekwarị ya. Mana onye ọrụ na-ebute arụ na anyị Igbo asị m na tigbuo ya. Ndị afọ na-eji egbu mmadụ si na ọka ha wee gwọọ ọgwụ asị m aka kparacha ha ọnwụ ike zukwa ha na ndụ. Mkpụrụ onye kụrụ ya ghọrọpụ ya o. Mkpụrụ onye kụrụ ya ghọrọpụ ya. Ma onye ji obi ya serasị obi awele na-eme omenala si na ọka ọ dịrị na mma dịrị ikwu na ibe ya na mma asị ya dịkwara ya na mma. Ya dịkwara ya na mma. Ana Igbo ga-adị alụpụsị na ana Igbo ka ọganiru wee dị asị ya dịrị na mma n'ike Chukwu Abiama. Omenala anyị ka anyị na-eme. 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 Omenala njọkụ ka anyị na-eme. Omenala iri ji ka anyị na-eme. Omenala anyị ka anyị na-eme. Omenala anyị ka anyị na-eme. Igbo sọ ya ọdịwara bobo ọdịwara bobo ọdịwara bobo. Omenala njọkụ omenala iri ji omenala ndị nna anyị omenala ụmụ Igbo oge isowe ya oge isowe ya omenala ndị iche omenala ndị mbụ ọdịwara bobo. Ọdịwara bobo ọdịwara bobo omenala na-eche omenala na-anya omenala bade ọdịwara bobo ọdịwara Eze Chukwu Abiama, anyị na-akpọku gị. Anyị nọ n'usekwu. Ezinụlọ na-enwere usekwu ihe kọrọ ha. Ebe a ka ndụ si ebido esi sustain life in every family. Obi ogbugbu ọnwa anyị nwe usekwu. Ọ ya ka eji wee sị ka abịa ka akwere ha ugwu maka obi mma ji. Mma ji anyị na-akpọ gị oku. Mma ji anyị na-akpọ gị. Anyị abịara n'obi gị usekwu. Anyị ji aja wee bịa. Anyị sị ka anyị bịa gwa gị na ihe na-eme dị anyị mma. Na ihe na-eme dị anyị mma. Ka ị gọzie anyị. A sị na ezinụlọ niile n'ala Igbo niile na usekwu ha ga na-achake. N'isi ụtọ a na-anụ na ọ ga-akọ throughout this prosperity year na ndụ anyị.
anyị wee na-ama gị nzu a na-ama gị nzu sọsọ dị eme ngwa ma nzu n'ọnụ nwe usekwu ma anya nzu ndị mbụ na ndị egede ndị si n'usekwu anyị sị nụ mara nzu ndị amụ n'eke mara nzu ndị amụ n'orie mara nzu ndị amụ n'afọ mara nzu anyị ga-adị anyị ga-adị anyị gboo n'aka na-egbute ife ọma anyị gboo n'aka ekpe gbute ife ọma ahịa naanị ụbọchị naanị ife ọma kọkwala anyị n'ike nke Chukwu okike abịa ịfụna n'ọfọ nwaanyị tụkwa na egwu maka nwaanyị obi na-adịrọ mma onye gosie nri ịma na inwe na nsogbu ọ ya mere a ga na-eme obi adị ha sarịsarị mgbe ọ na ha nọ n'usekwu asị m ebe ọbụla ụmụ nwaanyị nọ ezinụlọ nwaanyị na-adịghị ife kọrọ ha maka Igbo si na atani chọọ ịsapụ ọma oke nwaanyị wụ ụba nwaanyị wụ ahụike a sị na ọ ga-adịkwara unu na mma ka unu na-eme emume eji mara unu imezi isiokwu ka ahụ na afọ anyị ga na-adị kọrentị na-ekpo ọkụ mgbe niile ya dịrị unu na mma amụme ihe unu ga-eji wee mee ya akọkwala unu ahụike unu ga-eji na-arụ ọrụ a akọkwala unu wee na-asị ihe ọwụ na ebe ọwụ na a na-eme ka elelia nwaanyị asị m chi ala Igbo jee gbarụ ha ọgụ maka na nwaanyị bụ ife nnekwu ife wee na-asị n'ụbọchị nke taa dịka a na-awa ọjị a anyị na-akpọ mmụọ usekwu mma ji si ya biko na emume a na-eme na a ga-eji ya mete ndụ mete ahụike mete ọganiru mete akụnụba dịka a na-achụ aja anyị na-awake usekwu anyị niile ka ọ dị very active na kichin niile dị n'ala Igbo ga-adị active by active na a ga na-esi nri na ya ife a ga-esi na ya ga-akọnata ọya waja anyị na-achụ maka na ya na-eme a na-ekwu ọha jọkụ wụ mma ji na njọkọ nwoke na nwaanyị maka na ife kwụrụ ife akwụdebe ya ọya ka ji wee sị ụbọchị nketa ihe awa ọjọọ ji wee bịa ọjọọ gazi ọjọọ ahụike ọjọọ mbune n'ike Chukwu Abiama nke a wụ mmanya anyị ji wee bịa a sị na ihe ọwụ na-esiri nsokwu ga-adị ahụ anyị na mma o nwoke ọ na nwaanyị ọ na-jie n'usokwu ka o mee ihe megide anyị aka jidekwa ya ala jidekwa ya masị ebe mee ya ka ọ wụrụ ihe dị mma ngwa ya dị mma ya wụrụ n'ihe a na-eme ga-awụ ọgazi nyere nwoke ọ ga-awụ ọgazi nyere nwaanyị ọ ga-awụ mbuli elu n'ala Igbo chi ala Igbo were nri ya aja si usekwu ala Igbo mma ji ala Igbo rie aja mma ji ala Igbo rie aja n'ike Chukwu Abiama mgbe esi n'ụbọchị nke taa na ya ekunie a sị dị ka abịa ka enye unu oke a ka anyị na-enye unu ya ife anyị ga-eji chukwu na-achụ aja a ga-akọ n'aka anyị akụ anyị ga-eji chụọ aja a ga-akọ n'aka anyị ọganiru ka onye ọbụla ga-afụ na ya dịka nne ya na-asụ pụtụpụtụ otu a ka akpa anyị ga na-asụ pụtụpụtụ ahụike ga na-asụ pụtụpụtụ n'ebe anyị nọ n'isi anyị n'isi ụmụ anyị nwoke ọhụrụ na nwaanyị ọhụrụ chọwara ndụ anyị a sị ngwa nwaanyị were ọfọ unu aka na abụọ nwoke ọnwụ na nwaanyị ọnwụ na-asị ka o cheere anyị ihe ọjọọ ka o chee ọnwụ na ndụ anyị ngwa ala jidekwa ya o onye ọnwụ na-agasị ka ọ gbachie ọganiru anyị asị ala jidekwa ya o nwoke ọ na nwaanyị ọ gasị ka o jiri mmadụ wee chụọ àjà n'ala Igbo ala kụgbuokwa ya o ọrụ ihe si na kichin asị m ya gbadokwa ya o asị m ebe ọnwụ na a na-eme ka emegbuo nwaanyị n'ala Igbo ala jide ha asị na ụbọchị nketa a na-ekwu okwu ya sị ihe ọma n'isi n'iru ihe ọma n'azụ ihe ọma n'aka nri ihe ọma n'aka ekpe mbuni enu ọgazi ka aji abute ọganihu na ndụ anyị ihe ọma meela anyị n'aka nri n'aka ekpe n'ike Chukwu Okike Abiama
Yes, I got before Saturday, I got them with the